Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Nzeka kọchara ndị be ha otu o si wee jee na otu o si na. Ọ dịkwaghị onye n'ime ha gbaghara ihe ọ kọrọ agbagha ma ọ bụ jụwa ya ma ihe ahụ o kwuru ọ bụ ihe mere eme n'ezie, n'ihi na ha maara na Nzeka bụ otu n'ime ụmụ nwoke eji eziokwu mara n'ala ugwu. Nzeka bụ onye ihe ọjọọ na-elu ilu ka orugbo n'ala ugwu. Ọ naghị achọ iji anya ya abụọ hụ ihe ọjọọ. Mgbe ọbụla ọ hụrụ ihe dị otu ahụ, ọ ga-emerịrị ka ntị nụ ya, n'ihi na a sị na ahụ ekwughị na-egbu okenye. Nzeka bụkwa onye ketara oke nke ọma na amamihe nke ụwa. Ọ maara ihe bụ anya elelele na nke arọrọ arọ. Ọ bụ ụdị omume ndị a ọ na-eme kpatara ndị be ha jiri họpụta ya ka o soro na ndị ga na-adụ Eze Ụzọmezie ndụmọdụ, maka na ndị ndụmọdụ Eze Ụzọmezie bụ naanị ndị ṅụjuru mmiri ara nne ha afọ mejupụtara ya. Onye ọzọ kwuru okwu oge Nzeka kwuchara nke ya bụ otu okenye tọkarịchara ndị ndụmọdụ Eze Ụzọmezie ahụ niile. Aha ya bụ Ala Agba Ọsọ. O kelele Eze Ụzọmezie na ndị ndụmọdụ ibe ya. Ọ sị ha, biko na ụmụnne m na ụmụnna m, onye ọbụla n'ebe a ugbu a ga-eji ihe Nzeka kwuru were mara na ajọ ihe na-arịzi ibe ya elu ugbu a na be anyị bụ ala ugwu. Agaghị m ekworo na m nọ na ukwu ugiri were sị na ugiri anaghị elu ilu. Ọ bụ eziokwu na m bụ onye ala ukwu, mana ndị ihe ọjọọ na-eto afọ na be anyị ugbu a na-arụ ala otu o siri masị ha. Ọ bụrụ na anyị gbachi ha nkịtị ka ha puo eze elu agawa n'ihu, unu amara na o nwere oge ga-eru ha ebido were etiti ehihie tọwa mmadụ na ndụ na-ele. O teela Nwaọhịa jiri rụwa ala na be anyị, na nkata ga-ekpudo ya bụ onye aghụghọ n'oge ugbu a. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.